ijide ego i were nwayọọ mee gịnị banye na Roban store ma ọ bụ ụlọ ahịa ọzọ dị gị mma nọ gị nso were ya nyere ndụ gị aka. Ụmụ ibe nnọọ ndewonu. Ọ ka bụkwa nwanne unu nwoke Ọchatike. A sị m ka m were ohere anabata unu na ihe emume nke anyị ga-eme taa na Igbo unboxing nke awa agba nke abụọ. Unu n'anya n'enu tebụl ebe m nọ n'ụbọchị nke taa, unu ga-ahụ ihe dị iche iche. Nke awa abacha m gotere nwe m na-ata. Nke eso n'ihe m na-atọsa taa egosi unu, mana ka anyị wepụgide abacha n'ụzọ. Unu n'anya unu ga-ahụ efere abụọ dị n'iru m ebe a. Ihe nọ n'ime efere abụọ a bụ ihe nwa bekee na-akpọ ice cream. Ya ice cream. Ihe a bụ ihe eji egbori ndụ. Ice cream bụ ofu ihe anyị na-eji eme ka ahụ jụọ anyị oyi, ma ọ wụ na ọsịsọ, ma ọ wụ ọkpọ ohu, ma ọ wụ ahụ okpomọkụ, nke nwa bekee na-akpọ heat na-eme anyị. Ọkwa maka ndị ji nkụ, ma ọ bụrụ onye ọbụla na-eji nke eme ka ahụ jụọ ya oyi. Efere na-abụọ a bụ ụdị ụzọ ice cream na-abụ. Ndị rụkwara na ya bụ ice cream bụ ndị a na-akpọ fan. Nke a ka a na-akpọ vanilla flavor. Fan bụ ndị rụrụ nke a. Fan eji nwayọọ gaa na Roban store gagoro ya bụ ihe, si ka m tọsa ya ka ndị be anyị marakwa ụdị ice cream bụ nke a, na ma ọ dị ụtọ ma ọ na ọ dị ụtọ. Ịghọtago? Nke a bụ nke vanilla. Enyekwa anyị n'efere nke ọzọ. Nke a bụ strawberry na vanilla ka a kpọrọ ya. Tụgharịa ya azụ, unu ga-ahụ na enwegasị ụmụ ọcha dị iche iche. Ụzọ ebe nke a dị ọcha, na-acha ka mmiri ara ehi. Nke ebe a na-achatụ ihe yiri ọbara nke a na-akpọ pink. Ụmụ nwanyị bụ ndị ọcha nke a na-amasịkarị. Ha ejighị nke egwu ma chaa. Na-atụfughị oge ọbụla, ihe a na-akpọ ice cream nwere ọtụtụ ihe ndị eji eme ya, ma ihe eji eme ka ọ na-atọ ụtọ ochi atọ nke a na-akpọ flavor, ma ụmụ ihe ndị ọzọ dịgasị iche iche. Ọ na-agba emechaa ha niile, eti ya na ntụ oyi, ọ jụọ oyi, kpọkọnata ọnụ, wee wuruzie ya bụ ihe anyị ga-emepe taa, gosi ụnụ ka o si adị. Arachatụbeghị m nke a mbụ. Amaghị m ka o si atọ. Nke a nke ndị fan. Ya mere aba m na Roban, na ụlọ ahịa ndị Roban, je gote ya, nke a na-akpọ Roban mall. Ya mere anyị ga-akọ n'ubi onye anyị bịara ka anyị gosi ụnụ otu ọ dị, ka anyị gaa n'ihu. Aga m ebu ụzọ mepee nke a kpọrọ vanilla. Unu n'anya, unu ga-ahụ ka o si adị. Ha na-akwa eme ihe nwa ka oju eju. Ana m aghọtakwa ndị ahụ. Aghọtakwa m ihe ndị a na-eme. Ọnụ hụrụ ka o si acha. Nke a bụ nke vanilla. Nke a bụ nke strawberry na vanilla. Unu n'anya, unu ga-ahụ ka o si acha. Ka m ketekwuo ya nso. Unu n'anya, unu ga-ahụ ya. Ihe nwa na-awụfuzikwa awụfu. Unu n'anya, unu ga-ahụ ka o si acha ebe a. Aga m ebu ụzọ bido na nke a, maka na a sị na ndị mbụ ga-abụ ndị ikpeazụ awụrụ ndị mbụ. Ọ na ntinye anya ebe a dị ka ọ na-achatụ ọbara, wee kuru ya, tinye ngaji, kupụta ya. Ya bụ ife atọka. Ihe atọka. Otu ọ dị n'ọnụ
m fụkene ya bụ ife ọzọ. Ọ na-atọ bịrịbịrị mana ọ na-atọcha bịrịbịrị nke otu ahụ. Ọ bịa na-adịcha ka ebe ka onwe ihe dị ka aja, mana ama m ihe a awụrụ aja dị na ya. Ndị Igbo na-akpọ ihe fiber. Ọ dịcha ka ihe nwere ụmụ ihe kịrịkịrị, mana ya bụ ihe na-agbari ma ọ na-eracha ya. Ka anyị tinyegodo aka ebe nke a dị ọcha ọfụma. Ebe nke a dị ọcha ka masị m karịa ebe a. Amara m maka onye ọzọ, mana ihe ga-ekwu na ebe a ka m ụtọ karịa ebe a. Ọgwụkwa na ọ na-atọ bịrịbịrị o, kama na otu ebe a si atọ, ọ na-enye m ọṅụ pụrụ iche. Ebe a atọka, ebe a na-enye m ọṅụ pụrụ iche karịa ebe nke a na-acha ihe nwa bekee na-akpọ pink. Ebe nke a ọtọka, mana ebe nke a na-acha ka mmiri ara ehi ka m ụtọ n'ọnụ. Ị nwezikwara ike ọ wụrụ ebe nke ọzọ ga-aka gị mma, mana mụnwa na-eme ebe a dị ọcha ọfụma ka atọ m ụtọ karịa ebe nke ọzọ. Nke ahụ aga anyị gaa na nke a dị sọ ọcha ka marakana ma ofu ihe ka ha niile. Ofu ihe ọtọka. Ama m na anyị niile dị n'iche n'iche, na onye ọbụla nwere ihe na-amasị ya, nwere ihe na-amasị ya. Ya mere aga m asị gị goro nke a ma goro nka, egone nke a ma egone nka, n'onye mana nke na-amasị gị gote. Mana ya bụ ihe oriri dịkwa ọnụ ala, ọ dịghị ọnụ nke otu ahụ. Unu cheta, a gwara m na egoro m ụdọ ahụ a na-awụ awụ $500, mana nke a bụ $400 na $85, $485 n'ọnụ oyibo. Ọhịa m goro ya na Roban store, ụlọ ahịa ndị Roban. Ya bụ ihe oriri a na-akpọ ice cream. Ọmaka dịka m na-aracha ya, ahụ na-eme m sụrụ na-ajụ m oyi. Echetara m na oke anwụ na-acha n'iro. Mgbe anwụ na-acha, amarozi ihe m na-ekwu abụrụ gịnị. Ya bụ ihe amaka, mana ọ na-amago na ihe ahụghị ihe ị ga na-aracha oge ọbụla, maka na ọ na-emekwa ka mmadụ bụ ibu. Ọ na-emekwa ya maka ọ na-atọ bịrịbịrị. Unu cheta, agwara m ọnụ so ụnụ n'Igbo unboxing na-agba nke mbụ na ị ga-ama ụdị ihe ị na-eri na ihe ị na-aga na-eri, ma ọ na ị chọrọ ka ahụ gị na-agba gara gara, ka abụba dị gị na-arụ hapụ ị na-amụba. Ndị be anyị, ọ ya bụ ihe anyị na-ewetara taa. Ama m na-eweta m abacha m na-ata. Biko na abacha ahụ mgbe ọzọ ka m gosi unu abacha mgbe ọzọ ka egosi unu abacha. Mana ihe m na-ekwu na ngwa ahịa ndị a amaka. Ndị fan uche ha dị ya, ha ma ihe ha na-eme. Ya bụ ice cream ọ tọrọ ụtọ, o so n'ihe a na-arụ. Ndị fan jizie nke unu ji. Ndị Roban resịkwa m ya resị. Ụnụ ma ihe unu na-eme. Ụlọ ahịa unu nnọọ egwu echi ka ọ bụ. Abara m ebe ahụ, ọ dịghị m ka m nọ be nwa bekee. Ebe ahụ amaka. Ndị Roban jizikwa nke unu ji. Ọ ka bụkwa nwanne unu nwoke ọchata ike. Biko nụ bịaranụ m subscribe button ka unu na-esonye n'ihe anyị na-eme. Anyị ga na-ewetara unu ụmụ ihe ntọsa dị iche iche, na-agwakwa unu nke dị mma na nke na-adị mma. Ndị be anyị, ọ gwụla ka ọ ha m n'ọnụ taa. Nke onye chiri ya zere. Igbo bụ Igbo ndị nwe m. Asị m ya gaziere onye ukwu, gaziere onye nta, gaziere anyị niile, maka na Igbo amaka.
ise.